na ọ bụ na onye na-alụlụ gị ọrụ mmụọ gị spiritual work gwa gị something, tells you something that seems off, tell him to calm down. Ma ọ bụ isi ya na ide eme, tell him you're not doing. Onwere onye bụ chi ibie anọ feke bụ ife na-agba speed, so agba na speed eso na agba speed na rush na gị. Afọ a na-akpọ dibia dị so abused today. Nsọ bụ dibia and gị nwa na-ama na ọbara na-aba mmadụ n'anya, and the power of being an oje na mmụọ intoxicate so many people. Ọ na-agba many people ala. So imezia one ome mee two ome, imezia one or two ome, gị nwa abụrụzi onye a bold onye ome na-emezi na-aga. Some ndị akpọ dibia are going around looking for who they will claim their land, and then na-abụrụ nke gị ancestral land mmadụ. Some are found n'ọrụ nwunye mmadụ, some allegedly na-akpọ ntụ. Basically, I'm saying no gree lie down if they want fuck you from your actual redemption. Nobody pass anybody. Onwere bụ chi ibie. Nobody be son of God. Who go son of God?